Person don die. Make I record my brother. Mma mmadụ. Mma mmadụ. CMO. What is our leader? Ave. Ave. Through Mary, our mother. Through Mary, our mother. Otito dịrị Jesu. Biko, ọ bụ ndị St. Thomas Parish Amube bịara njem a, dịka mgbe a na-eme preaching, ekwuru okwu Chukwu. Maazị Lepkan Okereke, onye ama ama na Katọlik, ọ bụ eziokwu na ọ Methodist, mana o nweghị ihe ọbụla anyị na-eme ọ naghị abịa. Sometimes, ọ bụrụ na ọ naghị ya ngwa ngwa, ọ gbawasị hụ anyị egwu wee bịa, ma ma ọ bụ n'abalị, ma ọ bụ n'ụtụtụ, ma ọ bụ n'udo, ọ na-aza anyị oku ma ihe ọ bụla ma na-eme ma ndị okenye. Ọ dịrị aka anyị si ka anyị bịa dịka omenala anyị si wee dịrị, anyị were ha wee kpuo akwa. Unu amanaghị ihe ga-adị na Naịjirịa taa. Mgbe a na-agbakọta ihe anyị na onweghị onye ji gbagharị ebe a, gbagharị ebe a, gbagharị ebe a, onweghị kwana ebe ụkwụ anyị na-asị anyị ji sum of 20,000 naira wee na-eji akụ and all through and far. Our anaghị agba mbọ maka network ekwe. Mgbe ọ batara, unu ga-amakwa. Mma mmanụ, mma mmanụ. CMO, that's our leader. Mmeri our mother. Libero, libero, Mmeri our libero. mother. For God and for you. Mana okwu onye nke ọma. Ịma na-ekwu onye nke ọma. Okwu onye nke ọma nna. Ọ na-eziokwu, ọ na-eziokwu. Ee. Praise the Lord. Praise the Lord. Ọwọ́ Chineke. Mba, otu Jesu. Otu Jesu. Ndụ ebe ebe. Unu emeela. This is a very heavy occasion. presentation. Ịma country na-aga ihu, the president soro na the contingent in person were na-aga o yi statement, and yet the president in that contingent awụghị the leader. That tells you the story of that country. Ekelele m on behalf of the family. I can see that people are fully forget since yesterday. The band that led us, I understand, was directed. They were directed, they were not pleaded with. Ahaya, ahaya, ayo, ayo, and they came in one accord because the head chief of the authority of St. Thomas Catholic Church, when they pronounced it, go there, and it was an injunction, and they carried it out. I'm just saying this, that whoever gave this caution to say that those people carried out the injunction and they stayed. And all through the last night, they were there. I saw him. I saw him. I was wondering what must have made this man, man, a businessman, on Friday. Because you can get ya, ya updates. Maybe ọ natakwuo ya ego ya hapụ ya gawa ebe a. I never knew that my uncle, oh, maka ọnwa a ka o ji sowezi ọ ka nọbụ kata ọ ga vote vote go out for people. That's the culture from. You can see that wonderful that the interest, the relationship, the big building as espoused by the father himself. Who do you need ya? I don't need to otu ana. Eche na the circumstance of Constantinople can it happen at the Holy Spirit. Oh, they even understand the commandments, the first three with God, the other one with human beings. Oh, they able to eche na aka ihe na-enwe what they call Protestant. And they don't come participate because of Holy Spirit. Maybe I can one Catholic Church. But it has remained there. But the only thing that people will say, go into the world, show light, see the I have the right to come and ebe a, anyị na-ezi ihe anyị pụtakwara. Ndewo, unu emeela for this show, this uncommon show of love and relationship. I would not have seen that not much na nwunye ya na-ekwe ya mee ya marriage, but much of his interest. Ọzọ ọ chọkwa ọ gasị akwụsị, ọ gasị akwụsị ya ya na-agakwa na ọ na-ele eduka support. And look at the testimony of the priest, the Methodist. Ya wa na agakọrọ aba mgbe ọ gabigara ebe. But this one, a ka na-ekwu na ọ bụ ebe ọ gakwara this one. Ọ na-erite dị nke a. So you see that he's inching into here. Maybe people that were telling as Methodist, like to bother immediately. Because I have seen that his interest is more in because go and have na church ma bịa odu for something now, and along that table, okay, one, two, the other one, one, two, the other one, two, the second guy ebe a, this them ebe a ka ọ na mgbe ọbụla m na-akpọ ya, I observe so mma ya ebe sitting position ya, and I want to n'ebe a ka ọ na and I observed here most people who sit on how the church, when they saw the reverend minister, I mean the father, they stood up for their hiding place to go and greet the reverend minister. Oh, but this man ana abịa church ayo, but so he's still around. I'm talking of the spirit. How we go to ekele ya, but he doesn't come to church again. So it means that we na adịghị aka ebe mmadụ. Onwe nke a na- onye ọbụla nọ ebe ọ nọ. Onye ọbụla nọ ebe ọ nọ. Don't worry. Anyị ga na-abịakwa na-ekwukwa okwu oge anyị ma na-erile ejire ọ bụrụ ndị erile ejire, ị ga-agwa ya ma na na his friend, his brother, adịkwa ya ga na-akọ anyị ụgwọ asụsụ ya biko na Abịa Steeti. Ọwụ nna anyị. Ọwụ nna anyị. Ndị ekwukwe dị ọlakọtasị my brother, ndị isi na ị ga-aga yọwa ayọ debe account number gị ka m gwa ya, biko gwa ya ọ ka Ị nọ n'Ụmụahịa nụ. Na m na-ekwu nke m. Ọ bụ anyị nde ka ọ ga. Ikwu mere nke gị kwuru nke m otu iti na-ekwu nke m ekwe ya ekwekwa ndị ọzọ. But anyị ga na-eme ndị I love what you have done. And look at it, came from, he wanted to hide, he could not to go there. The eye of the minister, caught him. And there was a simple dress, the Pentecostal lady intimidating Golo and the casual lady. They are now quiet, don't much noise. Anụrụ m na oge a ga-eme abịa arụ compartment a na nka na-arụ na compartment na-eme sama ma ndị ọzọ na-achọ ka aka bịa asị na a na-agụ ike ike compartment ahụ just to restrict you from movement. Ịkwụọ ikwuo ihe ihe asụsụ Igbo, o nweghị ebe a mee acrobatic display. But the good one can even when you are not speaking from the pulpit, they still restrain themselves. Roman place and deliver their cup. I am not involved in our house, but So, what I'm saying is that I can The nwoke na-achị mma mmanụ, nwoke na-achị mma mmanụ, mma mmanụ. Obiri ọkọ, obiri ọkọ, Obiri ọkụ. Obiri ọkọ. Obiri ọkụ. Biko, Ihe anyị bịara ebe a ọnwụ mmadụ. Onye nkwanụ bụ onye otu anyị, Maazị Frank Okereke. Ekweme. Anyị na-emere nke ọma n'ọnọdụ a. Ọ bụrụ oke nachi n'anya, ọ bụrụ eze arụ n'anya, ọ bụrụ ndị otu ya n'anya. Onye na-agbụ ọha abịa meeting na Amụbi, ọ na-ehost na Amụbi nna ya. Ọwụ otu, ọwụ abụọ, ọwụ atọ. Ya mee ihe anyị na-eme na-adị ya mma. Ọ gwara mere anyị jebe njem a. Ọ na-ewute anyị na onye dị aga ahapụ anyị. Anyị mechara tụọ ya ekwu eme agọzi eme ihe eke otu 10,000 ya, ya sị a ga-atụ ya double. Ya na-eme ya obi ụtọ ka o ji na-eme ihe ọ na-eme. Onwe onye manyere ya amanye. Ọ na-ewute anyị. Nsogbu adịghị, aka Chineke zachọọ ya. Njem anyị mekwara wee kwara ya ugwu dịka onye onye anyị na-adị na mma na-emekọta meeting. Naijiria adịghị mma ugbu a. Anyị amaghị ihe butere ya. Aka bụla ọzọ adị, anyị ga-agbalịkwa oge ike anyị were merie omenala ya. Nke a bụ ihe eji edula nwoke. Nke a bụ ihe anyị ji kpuchie ya ọtọ. Miss George, ọ dịghị abụrụ the boy is good. Anyị ji bịara ebe a ị were nye aka ka a na-asụta ọjị na mkpọ ọbịa na-abịa. The boy is good anyị ji bịa ebe a dị bụsi iri 10,000 naira. Anyị na-eme ego transfer through First Bank. So oge na mma mmanụ, mma mmanụ, mma mmanụ. Mgbe ọbụla anyị mere echeta onye dịka ya. Obi oko, obi oko. Maazị Ezugbo, biko nabata anyị eze. Ekennachi, mma mmadụ, mma mmadụ, mma mmadụ. Obi oko, obi oko, obi oko. Papa bụ onye isi anyị ma ọ nọ ndụ. Papa bụ onye isi anyị. Ndewo. I am glad and happy na kpọmkwem ezinụlọ ụzọ ejiri mara na ọwụ onye ahụ, mara na onye ahụ kpọmkwem Europe recognize n'ebe ndị dị ya ya na-eme na-emechitere ndị na-enweghị otu ọha ha nọ na ndị na-anọghị nso, ndị na ọdịrị mfe ime ya na-eme na-emechitere anyị. So, a sị na onye nọ n'ụlọ nọ n'ụlọ, onye ọbụla onye nọ n'ama nọkwa nọ n'ama, ya nọ na Europe. But one thing sure, ụmụnna m na ọ nwụrụ ya on legacy otu ọ na nke a anyị nọ ndị ga-anọchi anya ya na anyị ga-akakwa ya through. We will discuss the wife and so the wife, will discuss the wife so that o weghara ozi ewe ọ bụ otu a ga-esi dị iche hụ na ya ga-akwụ ma achọpụta mmadụ ole ji ebe dachi nọ n'ụlọ eme ihe a, which is part of the legacy has left. Ọ bụrụ na ndị ahụ wee aga ọ na-abịa, a ga-ahụ ndị ga-akọ ọtụtụ afọmasa ma ndị ala bekee ha wee dobe ụzọ abịa mgbe ha etinyere ya wee nwee platform oge etiba onye ha ga-atụpụ oke na awụghị oke ha because ọ ya ga-ebukwa ha ga-enwe platform etinye ndị okenye etinyere. Ị ga-ama ndị a na-ala bekee ha ga-apụta, ha ga-adị interested ihe anyị wụ original, anyị wụ original. Anyị ga-ama onye ama ndị ukwu, ọma ndị ọma ndị na-eru agwada, ndị kwesịrị, ndị toru ije na mba ọma ndị. So anyị ga-agba otu a ga-esi gbuo ya. Ọwụ egwu e nwere ike emekọtakwa ihe ọbụla maka mgbe o rukwe agba ya ha ga. Ndewo, unu emeela. Kelere gị ụmụ afọ ịmara ha na-akọ. Too amara mma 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 mma. Ọ bụ anyị na gịnị? Anyị na ọnwụ ọnwụ Frank Okereke ya dịwa. Mma mmanụ, mma mmanụ, abiko ndị evu n'ebe a ugbu a bụ ndị Labour Party. Kemgbe ụwa anyị na maazị a, from PDP to APGA, APGA to APC, APC to Labour. Ọ bụrụ na anyị na-agbagharị mgbagharị party, ọ dịghị, kama anyị na-eso Maazị Alex Otti, Dr. Alex Otti, onye anyị maara na ọ ga-eme ihe ya nọrọ na party. Ha achọghị ikwu ojo nko ya gbafere ọzọ, anyị sokwa ya. So aga maazị a, mgbe ọ nọ ndụ, Maazị Frank Okereke, mgbe ọ nọ ndụ, he was once the campaign manager of Wọtịrị mgbe ọ nọ ndụ. So ya mere anyị nụ na ọ nwụrụ anwụ, anyị sotere, anyị ga-abịa bịa kwanyere ugwu. Ọ ndị Labour Party bịara ihe a si biko, aga ọbụla ọ dị ka anyị zara aba Labour Party. Amobi, mma mmanụ, mma mmanụ. Ee, o wee onye bịara I present na ịrụ ọrụ adịghị na soapbox ya na politics. Na ndị na-arụ ọrụ na ha ga-arụgoro ọrụ ha nwụọ, ha chee na ha na-agba onye na-enweghị ọkụ ihe ọkụ ya cheta ihe akụzi ya na economics na class 2. Ya sị ga enwere m n'ọrụ, enwere education level, ya agwa ya na enwere education level. Labour Party has been a silent party that has hapụ na a na-wee mechaa ndị ahụ dịka Oshiomhole two Labour Party local government, ya mechaa gbapụ ọ si two Labour oge ọnwụ Labour president ya gba ihe a na-agbapụ. Ọtọ otu a ka ndị anyị na-ahụ anya ugbu a ga-eme ya, chepụ ha ga-eme ya, ha ga-anọ o were mara na n'ezi ya ọwụ enwere Labour ọ because ndị ahụ hụrụ ndị ahụ gbapụtara ha si ha ga-ama ọ Labour ka ị ga-eji aka, Labour ka ị ga-eji ma ọ bụrụ ozu mmanụ hapụrụ ozu mmanụ agaghị ewere ndị ugbu a ọ ndị a na-eme ya ndị na-anwe, but ndị nwere na-anọ hụ na mkpụrụ ha kụrụ, ha na-agba ya mmiri oto oto o ruo mgbe ọ ga-amị ọmịa mkpụrụ, aghọrọ ya o mee ihe akọntinue na-eme ya. Praise the Lord, praise the Lord. Labour Party, anyị ahụla na o nwere ndị nwere chi n'oge ma ihe ndị ihe a na-eme, ihe ọbụla ha na ha ga-eme n'onwe ya ka ha na-eme na ọ ga-eji ụkwụ lọta mkpọkọ ụmụanyị ka ihe ọbụla ime ka ihe dị mma. It's not that onye si na na nwee ọkụ ọ bụ ka ọ ga-alọta ka ihe ọbụla ga-ere bịa mee ihe kwesịrị ime. Hapụ unto yourself. Anyị ma na which you would have been ma ọ nọ nọ ma ọ bụrụ ọta ọ nọ okpuru obi n'obi ụwa. Ndewo, unu emeela for tasking yourself. Unu ugbu ahụ na-ege ji akwụ ndị kedu ego ihe ọgwụ ndị eche unu onwe unu na-ele ya anya. Ọ bụrụ na ọ dị n'aka masị ka anyị were ka e were kwụọ ndị eche. Ndewo. Okay, we are ending for today's work. The reception has just ended. What people are doing, they're doing, just doing a finishing touch. The ones that have not eaten are eating. Those that have not drunk are drinking. So that's the only thing that's happening right now. But the main event have all finished. It just ended. Papa Yu is there. I want to finish with Papa Yu. Yes, Papa Yu is the best musician in Arochukwu. But we want to say thank you to everybody that have been watching us online. We really appreciate you. Thank you and God bless you. Kneel down, kneel down. Let me pray for you. Kneel down, let me pray for you.